Akwụkwọ Joshua isi nke mbụ. O ruo mgbe ọnwụ Mosis bụ ohu Jehova gasịrị, na Jehova gwara Joshua nwa Nun, bụ onye na-ejere Mosis ozi okwu, sị: Mosis bụ ohu m anwụrụwo, ma ugbu a bilie, gabiga Jọdan nke a, gị onwe gị na ndị nke a niile, ruo ala ahụ nke mụ onwe m na-enye ha, bụ ụmụ Izrel. Ebe ọbụla nke ọbụ ụkwụ unu ga-azọkwasị, unu ka m nyeworo ya, dịka m gwara Mosis okwu. Site n'ọzara na Lebanọn nke a wee ruo osimiri ukwu ahụ, bụ osimiri Yufretis, ala niile nke ndị Het, wee ruo oke osimiri chere ihu n'ọdịda anyanwụ, ka oke ala unu ga-adị. Ọ dịghị nwoke ọbụla ga-eguzo onwe ya n'ihu gị ụbọchị niile nke ndụ gị. Dịka m nọnyere Mosis, otu a ka m ga-anọnyere gị. M gaghị agha gị aka, m gaghị ahapụkwa gị. Ị dị ike, nwekwa ume, n'ihi na gị onwe gị ga-eme ka ndị nke a keta ala ahụ nke m ṅụrụ nna ha iyi inye ha. Naanị dị ike, nwekwa ume nke ukwuu, ilezi anya ime dịka iwu ahụ niile si dị, nke Mosis bụ ohu m nyere gị n'iwu. Ewezugala onwe gị na ya n'aka nri maọbụ n'aka ekpe, ka ị wee nwee uche n'ebe ọbụla ị na-eje. Akwụkwọ iwu a agaghị apụ n'ọnụ gị, kama ị ga-atụgharị uche n'ime ya ehihie na abalị, ka ị wee lezie anya ime dịka ihe niile si dị nke e deworo n'ime ya. N'ihi na mgbe ahụ ị ga-eme ka ije gị gaa nke ọma. Mgbe ahụ ị ga-enwekwa uche. Enyeghị m gị iwu: dị ike, nwekwa ume, amala jijiji, atụkwala ụjọ, n'ihi na Jehova bụ Chineke gị nọnyere gị n'ebe ọbụla ị na-eje. Joshua wee nye ndị ọchịagha ndị Izrel iwu, sị: gabiganụ n'etiti ọmụma ụlọ ikwu. Nye ndị Izrel iwu, sị: dozierenụ onwe unu ihe unu ga-eri n'ụzọ, n'ihi na ọ fọdụrụ ụbọchị 3 unu wee gabiga Jọdan nke a, ịba n'ime inweta ala ahụ nke Jehova bụ Chineke unu na-enye unu inweta ya. Joshua gwakwara ndị Ruben na ndị Gad na nkera ebo Manase okwu, sị: chetanụ okwu ahụ nke Mosis bụ ohu Jehova nyere unu n'iwu, sị: Jehova bụ Chineke unu na-eme ka unu zuru ike. Ọ ga-enyekwa unu ala nke a. Ndị inyom unu na ụmụntakịrị unu na anụ ụlọ unu ga-anọdụ n'ala ahụ nke Mosis nyere unu n'ofe Jọdan. Ma unu onwe unu ga-agabiga n'ihu ụmụnne unu chịrị ihe ekike agha. Ndị dike niile bụ dimkpa, unu ga-enyekwara ha aka, ruo mgbe Jehova ga-eme ka ụmụnne unu zuru ike, dịka o meworo unu, ka ha nweta ọbụla ha onwe ha ala ahụ nke Jehova bụ Chineke unu na-enye ha. Unu wee laghachi n'ala nke ihe nweta unu wee weta ya, bụ nke Mosis bụ ohu Jehova nyere unu n'ofe Jọdan n'ụzọ ọwụwa anyanwụ. Ha wee zaa Joshua, sị: ihe niile nke ị nyeworo anyị n'iwu, anyị ga-eme ya. Ebe ọbụla ị ga-eziga anyị, anyị ga-eje ya. Dịka ihe niile si dị nke anyị gere Mosis ntị n'ime ya, otu a ka anyị ga-ege gị ntị. Naanị Jehova bụ Chineke gị nọnyere gị dịka ọ nọnyere Mosis.
Onye ọbụla nke ga-anụpụ isi n'okwu ọnụ gị, nke na-anọghịkwa okwu gị niile n'ihe niile nke ị na-enye ya n'iwu, a ga-eme ka ọ nwụọ. Naanị dị ike, nweekwa ume.